Ndioma na nabata n'ihe omeketa bụ oge aṅụrị relationship ya bụkwa na oge a na-eji eme gị oge a na-eji wetara unu otu ahụ unu ga-esi nọ na-eme ka relationship gị jiri nọ na-aga ọfụma ihe a bụ ihe na-amasị onye ọbụla nnọọ ka ihe ọbụla ọ na-eme were bụrụ mmekọrịta ka ọ dị nnọọ ka ọ dị ọfụma n'ihi nke a bara uru relationship bụ ga na-enwe ebe a na-arụ ọrụ n'ụlọ akwụkwọ n'ụlọ ụka n'ezinụlọ ya were bụrụ na nke a bụ gịnị ihe bara uru ma ga nnọọ ji ahụ isiokwu gbagoro agbụgo isiokwu gbara ọkpụrụkpụ nnọọ nke ga-ebukwa ka onye ọbụla nnọọ gbalịa nnọọ mụta ihe nke mbụ ma ọ ga-abụ ịbụọ n'ime ya n'ihi na nke a bụ gịnị ihe kwesịrị ekwesị gịnị ka m na-abụ ihe m jikpọ n'ọnụ were bụrụ isiokwu m were bụkwa anụ alụmalụ maka ihe nrita mana ịbịa taprizie ya n'okwu oyibo o were bụrụ materialistic marriage ya were bụrụ ọtụtụ ndị na-aga n'ihi na nwoke nke a toro ogologo nwaanyị nke a toro ezigbo ogologo nwaanyị nke a dịkwa ọcha nwoke nke a were dị ojii m ga-alụ nwaanyị dị ọcha nke a agwụchaghị otu ekwesị ji gịnị were mee ya ihe ndị nke socha na ihe na-akpọ material things ndị nke na-ebute mgbaghasị n'ezinụlọ were bụrụ ụfọdụ bịara ha na-asị nwoke nke a ji ego nwaanyị nke a ji ego ụfọdụ na-aga alụzi n'ihi ego ụfọdụ na-aga alụ n'ihi gịnị n'ihi aka amara ha amara were bụrụzie na ndị celebrities ụfọdụ na-aga nnọọ ha si nnọọ ka ha gaa lụọ onye ama ya ga-abụ celebrity ọ bụrụ na ha fụrụ onye ahụ n'anya ya bụ nnọọ ha chọrọ nnọọ ka ha na-aga ka ha ndị popular ebe niile nnọọ mana echefu nnọọ unu echefu na ga-abụ nwa dị unu Geraldine Amaka onye unu etu icon gị biko ọ bụrụ nnọọ nnachi isonyere anyị n'ihe omume a imebi ị ga-enweta ya jee na Facebook anyị na ihe ndị ka na-egosi n'ihe onyonyo gị jee na Instagram ma Twitter anyị mana webụsaịtị anyị jegwa na webụsaịtị anyị je na www.isimbido.tv nọ ebe a nọkị ga-enweta anyị ma YouTube anyị ga-anọkwa ya Isimbido TV ya bụrụ m onwe m na Instagram ije na @official Geraldine icon ebe a nọkị ga-enweta anyị nọ ya were bụrụ na ihe ị nwere ka agbasala gị ife ọbụla ị nwere nnọọ ịchọ ka agbasala gị ga-ezitere anyị nnọọ anyị ga-agbasara gị ya n'igwe anyị ihe ọbụla nnọọ ma ga-abụ ihe ntụnye ọnụ ị nwere ihe ọbụla nnọọ ga-ezitere ya anyị ebe a isiokwu anyị ya were bụrụ alụmalụ maka ihe nrita ya were bụrụ n'okwu oyibo materialistic marriage ya bụzi ugbu a anyị ga-abịazi bịa tụwazie ihe ndị nke na-edubara ọtụtụ ndị mmadụ ije abanye n'alụmalụ dị otu a nke bụkwanụ ihe nke a bụ ihe dịrị ọtụtụ ndị ma na-enye ha nsogbu keta ya were bụrụ gịnị anyaukwu ndị oyibo si n'ọwụ greediness ọnwụ nke a so ya ị ga-afụ onye nke owerezi ihe onye nke a nwere nnọọ ngazie nnọọ nwere otu m ga-esi nnọọ were wunyere ya were lụọ onye dị otu a ihe dị otu a ga-erute m aka ka m bịazie werezie ihe dị ka nne na nna nnọọ were mezie ọmụmaatụ ụfọdụ nnọọ n'ala Igbo ya na ebe ndị ọzọ ha kwa n'ala Awụsa ha ụfọdụ na-aga nnọọ kpọrọ ụmụ ha na-etobe etobe nnọọ were gaa kpọọ onye kwesịrị irute nne ha ma ọ ga-abụ nna ha si ha lụwazie n'ihi gịnị n'ihi ihe ha ga-erite n'ime ya nke a bụ anyaukwu ha gazie nnọọ mana mgbe ha ga na-emezi nke a gịnị ga-abụkwa n'obi ụtọ gị ha gazie onye dị otu a ga-akpọ onye abịazie na ihe dịka mba North ya were bụ na Awụsa igile anya nnọọ ị ga-afụ ọtụtụ ụmụaka nọ underage ndị nke na-alụzi a na-alụ gịnị ka esi alụ ha were bụsị n'ala ha ji nke a na o ji ezigbete ego mgbe ọ ga-were ihe ma ọ ga-abụ ego nnọọ were bunye ndị nwe nwatakịrị nwaanyị nnọọ ewere nwaanyị nnọọ kpega ya gịnị bụ nke ahụ nke a bụ gịnị anyaukwu ị ga-anọkwa n'isiokwu anyị ya were bụrụ alụmalụ maka ihe nrita mana ụmụ ya were bụzie ihe ọghọm ha dị na nka ihe ọghọm dị n'ime ya ka nkụ ihe ọghọm dị n'ime ka nkụ n'ihi mgbe anyị ga-aga nnọọ ga-abanye na alụmalụ n'ọbụghị nke kwesịrịla gị ma ọ ga-abụ nke ahụ Chukwu dobele gị so ya ga-abụ ihe ọbụla ịfụrụ n'ime nnọọ ka ị ga-ewere mana nke mbụ bụ ọghọm nke mbụ dị n'ime ya bụ gịnị ya were bụrụ gịnị mwụta gịnị bụ sadness n'okwu oyibo mgbe ahụ ị ga-aga nnọọ ji agaghị lụọ nwaanyị na-abụ nke gị ma ọ ga-abụ nwoke na-abụ nke gị ịma na ịfụrụ gị n'anya mana n'ihi na o nwere ebe obi gị na-atụ aka nnọọ ga-agazie gaa lụrụzie onye dị otu a ị ga na-afụ nnọọ na obi ụtọ agaghị adị gị ị ga na-enweta obi ụtọ obi a bụ ihe kpatara nụ ụfọdụ ezinụlọ na nke taa ezinụlọ dị iche iche o nweghị ihe dị ka obi ụtọ dị n'ezinụlọ ahụ ya obi adịrịzie ma na-akwanye onye ọbụla akwanye onwe onye na-akwanye ọwụ gịnị gị wakwanyere onwe gị anyị ga-agazi ugbu a ma were bụrụzie gịnị were bụrụzie
ihe ndị nke ị kwesịrị ime nnọọ iji hapụ nnọọ ịbanye n'ọnya dị otu a. Nke mbụ gịnị? Ka ị nwee mkpachara anya. Ị ga-enwe mkpachara anya because ọ nwere ihe mkpachara anya nnọọ ị ga-abịa mata ụdịka mmadụ onye gị na ya abụọ, onye ọ bụ gị na ya abụọ, ị ga-abịa mata ya. Inwekwa nnọọ mkpachara anya ọfụma ọ wee eziokwu na asị na obi bụ akpa, mana mgbe ụfọdụ ịma ndị Igbo sị na a na-eji anya okenye amata ọka kara aka. Ijiri anya ahụ nnọọ were lee ọfụma ị ga-amatasị na ihe a bụ ihe onye dị otu a na-achọ n'aka gị. Ga-ewere gịnị? Nwee mkpachara anya. Gbaghe anya gị agbaghe nnọọ, were anya gị nnọọ ọrụ na ị na-eji ofu anya na-ele, ga-ewere anya abụọ nnọọ na-ele, banye anya gị abanye nnọọ, leruo anya gị, leruo anya ọfụma ka ya bụ ime gịnị? Ịbanye na nga. Ihe a bụ ụzọ ị ga-esi nnọọ hapụ na inweta onwe gị na nsogbu dị otu a, n'ihi na ihe a bụ nsogbu bụ ịbanye ya. A na-akpọ nke a one chance. Nke a one chance n'eziokwu, nke a bụ one chance n'ihi na ọtụtụ ndị kọla gị ihe na-afụla n'ime ya. Ọhịa ga-eme gị ga-abịa nnọọ kpachara anya gị tutu ga-ewere si ị ga-alụ m ka ọ na-ega alụ m. M ga-alụ ma ọ ga na-aga m alụ. Ga-enwe gịnị? Ga-enwe mkpachara anya n'ihi na ka ị hapụ nnọọ ịbịazie na mgbe n'iru ga-abịazie bịa tawazie afụfụ dịla ma ọ ga-abụ afụfụ nke obi. Nwezie obi a ga-ezi gị gịnị? Ọ ga-ezi gị ike. So ọ bụ ihe siri ọ ga-esi dị mma ma dịkwa mkpa gị nwa bụ nwoke, gị nwa bụ nwaanyị inwe gịnị? Inwe mkpachara anya ma lekwara anya gịnị ọfụma. Mana ọzọ bụkwa n'ime ya ga-abụkwa ikpe ekpere, n'ihi na yes, mgbe ụfọdụ bụ nnọọ ikpe ekpere nnọọ Chineke kpughee gị anya. Ọ nwere ụfọdụ na-eme nnọọ di na-abịara ha ma ọ ga-abụ nwaanyị na-abịara ha, ha ala azụ nnọọ chieme ekpere, Chineke kpughee anya ha ewere fụ ụdịka mmadụ ha na-achọ ịbanye n'ime ya. So onye ga-esi dị mma nnọọ sometimes nnọọ ga-ekpe ekpere si Chineke ma obi iko kpughela gị gịnị? Kpughee anya gị ebe anya gị na-aga erute. Chineke adị gịnị? Kpughela gị dị anya gị ewere gịnị? Fụta ihe na ị ga-eji anya gị abụọ nnọọ were fụta. Ndụmọdụ m na-enye onye ọbụla bụ biko nke mbụ nnọọ ịgara ịbanye nnọọ tutu gaa na-asị ekwere ma ọ ga-abụ na ekwero m, ma ọ ga-abụ gaa na-asị ị ga-alụ ma ọ ga-abụ na ị ga-alụrụ m. Mma tutu ga na-adị njikerecha nnọọ biko ka ị lekọrọ anya gị ọfụma. Mana tukwunu biko ndị na-aga alụ n'ihi maka ihe nrita, mana m ga na-ajụ m ga-ajụ gị bụ si ihe nrita nnọọ na obiọma gị kedu nke ị ga-achịrị? Mana ịgwa eziokwu onwe ihe dịka obi dị umeala. Ị ga lụta nwaanyị rule gị, ị ga lụta nwoke bụ nke gị, nke ịfụrụ n'anya gị nwa afụkwa ya n'anya nnọọ, hapụ nnọọ ka ị bịa nnọọ bịa gbawazie game. Ihe gbasara alụmalụ di na nwunye ọwụ gị game, so ma ị ga-aga nnọọ ji agbara ihe gbakwa ya. Mmasịkwa gị ndo n'ihi na ị ga-enwe obi ụtọ n'ime ya, enwe obi aṅụrị ị ga-enwe n'inwe, ị ga na-anọ n'ahụ mwute mgbe ọbụla. Ị ga-abịakwa nnọọ nwetakwa dịkwa ego, ọ bụkwa dị ụlọ nnọọ ga-eketekwe, ya bụrụ ụgbọala nnọọ ga-eketekwe. Mana ịgwakwa eziokwu bụ na o nweghị ihe dịka obi dị umeala. So tutu ga na-aga n'iru nnọọ ka ime gịnị? Ka ịhazi onwe gị ahazi ọfụma ma lekọrọ anya gị. Mana ihe ọzọkwa m na-agwakwa bụ ya okwere ọ bụ ndị nke na-aga abroad nnọọ ha ga na-aga ebe ahụ ji alụwazie nwaanyị, agadi nwaanyị n'ihi ji were nweta pepa. Nna agwụlụ nnọọ ka unu kpachara anya gị. Mana onweghị ihe ọbụla mmadụ chọrọ ime n'ụwa na ọ ga-emeta, n'ihi nke a edubara ndị mmadụ n'ọnụ n'ọbụ ha tụrụ. Ụfọdụ n'ime ha, ụfọdụ bịa ha nnọọ ha na-asị na ha achọghị ịtụwa nwaanyị ime, ma tutu ga mara nnọọ ha atụọla ya ime banyekwa n'onye ọzọ. Ịfụlanya ya, so ị nwere ọtụtụ ha dị iche nnọọ ị ga-esi nnọọ na-elekọrọ anya gị ịbụọ, n'ihi nnọọ mgbe ị ga-aga nnọọ lekọrọ anya ma lụọ di kwesịrịla gị ma ọ ga-abụ lụta nwunye kwesịrịla gị nnọọ. N'eziokwu ya were bụ na Chukwu agọzigo gị. Ofu nwatakịrị nwoke were kwuru okwu ya were sị nwoke ọbụla gara nnọọ jee alụta ezigboto nwaanyị bụ nke ya nnọọ na ọ bụ ya nwa na ga-aka eri uru karịa nwoke nwere n'ihe niile n'ụwa. Mana nke a wee eziokwu, n'ihi na ị ga-enweta obi dị umeala, ị ga-enweta obi aṅụrị, kekwana ihe ọ bụkwanụ ị ga-enwe obi ifat obi ga na-atọ gị sarịsarị mgbe ọbụla tọnụrụ ihu nnọọ were lee nwunye gị gasị ụwa nke a na-atọ ka shuga. Mana ị ga nnọọ jee alụ nke ahụ ịlụra nnọọ ka m jee nnọọ jee nweta kọmpanị ahụ ịma na o nwere ebe a na-emekwe nke a. Mana o nkwe ile anya mgbe ị ga-abakwazi o were bụzie na ofu ụbọchị nnọọ ihe ahụ ndị na-ele anya abịazie gbazie ọkụ. Yes, ihe ọbụla na-eme. Ndị oyibo si anything can happen. Nke akwanụ gịnị? Nke a wụ eziokwu, mana nke abụghị ihe m na-ewishi anybody. But m na-agwa onye ọbụla nnọọ ka anyị kpachara anya anyị, hapụkwa na itinye aka
na gịnị alụmalụ nke ihe nrita n'ihi na nke a ọ ga-enye gị obi ụtọ ya were bụrụ ya nnọọ ya bụ na o nwere na ị ga-esoro anyị nnọọ na soshal midia anyị je na Facebook anyị Instagram ma Twitter anyị ga-esoro anyị ma ya na ma webụsaịtị anyị nọ gaga soro anyị ma mụ nwe mgbekwara nwadị unu nọ jekwa na Instagram nọ ga-esokwara m @official Geraldine Icon ga-esoro anyị so ya were bụrụ ya oge anyị nọzugbo akwụrafụ anyị ga na-asị unu bye bye ma n'izuụka ọzọkwa anyị nwekwa na isiokwu ọzọkwa gbara ọkpụrụkpụ nnọọ ga-amasị onye ọbụla nnọọ ka unu mụta ya maka unu gekwara ma kirikwa ya ekiri ya were bụrụ n'izuụka ọzọ ma na-asị unu biko ka unu nyekwara nụ anyị a ga-abụkwa nwa ada unu Geraldine Amaka onye unu etu Icon Girl m ga na-asị unu ugbu a bye na